Ndewonu ndị Igbo anyị, ndewonu ụmụnne m na ụmụnna m. Ọ bụkwa nwa unu Ihedị nwa afọ Igbo. Abịakwala m ọzọ taa maka ahụike ndị Igbo, ka anyị wee tụgharịa uche ma ṅomikwa ọtụtụ ihe gbasara ahụike ndị Igbo. Ụbọchị nke taa, ihe anyị ga-eleba anya bụ ihe gbasara ọbara mgbali elu nke ndị bekee maọbụ ndị oyibo na-akpọ high blood pressure. Ụfọdụ akpọkwa high BP, ụfọdụ akpọkwa hypertension. So nke ọbụla nnọọ beta ọbara mgbali elu ka ndị Igbo na-akpọ ya. Ọ bụkwara na ị na-egerisi ihe mụnwa na-eme, achọrọ m ikele ndị niile ma ụmụ akwụkwọ ibe m, ma ụmụ nwanyị ada nwanyị ibe m, ma ndị enyi, ma ndị ọrụ, ma ndị dị iche iche, ndị nyere m aka chọpụta ihe a na-akpọ stroke n'Igbo. Ma ụfọdụ na-akpọ ya maọbụ ntigbu mmụọ maọbụ ntigbu agbara. Anụla m n'ọtụtụ ihe dị iche iche a na-akpọ ya, maọbụ mpagbu mmụọ maọbụ mpa mmụọ. Enwe nnọọ ọtụtụ aha m chọpụtara a na-akpọ ya. Ana m ekele unu niile otu unu si wee gee ihe m hapụrụ n'oge gara aga, izuụka gara aga, wee gwakwa m ihe a na-akpọ stroke n'Igbo. Mana ụbọchị nke taa, ihe anyị ga-eleba anya bụ ihe aha a na-akpọ ọbara mgbali elu, dịka m si kwuo, high blood pressure maọbụ hypertension. So before anyị adabakwanụ n'ime ya, ihe m chọrọ ịgbatụkwu ụkwụ ntakịrị bụ ihe gbasara agbụrụ gị maọbụ ikwu na ibe gị, maọbụ ndị oyibo asị family history. Aga m na-asị ndị oyibo ma ndị bekee, ha niile the same. So maọbụ asị family history gị n'oyibo. Gịnị ka ịma? What do you know? Olee ihe ịma maka blood pressure? Olee ihe ịma maka ọbara mgbali elu? Olee ihe ị nụtụrụla maka ọbara mgbali elu? What have you heard? O nwekwana ihe ị nụtụrụla, what are you doing with that information? Ịma na mgbe m hapụrụ nke mbụ, m hapụrụ ihe nkụzi m, asị m na m ga na-asụtụkwa oyibo, na-asụtụkwa Igbo. So ọ ga-abụ ngili Igbo. Okay. So gịnị ka ị na-eme na ihe ị nụtụrụla maọbụ ihe ịma maka ọbara mgbali elu? Ihe m chọrọ ka ijiri nwayọọ chetu echiche. Ihe dị m mkpa taa ịkọwakwa maka ọbara mgbali elu ahụ bụ ịma ihe nke gị nwa bụ. Ịmara blood pressure ka ịma ihe ọ na-eri dị, nwere idea. Ọ bụ na ịbụ onye dị mkpa topụtara etopụta site n'afọ 18 nke bụ 18 gawanye, ya bụ na ịmaghị ihe ọbara mgbali elu gị ihe ọ bụ maọbụ ihe blood pressure gị bụ, ị kwesịrị ịmata, ị kwesịrị ijisi ike mata. Ama m na anyị niile, onye ọbụla dubizi a na-agbagharị na-achọ na ihe afọ ji ihe dị etinye n'afọ, ihe afọ ji agba itinye ma ọ bụrụ olu onye anyị. Okay, so onye ọbụla na-agba mbọ, na-adọga, na-achọ ihe afọ ga-eri. Ma chetakwa, ọ bụ na ilekọta onwe gị, jisi ike lebara onwe gị anya, onwekwa otu isi agbagharị achọ ihe nwa afọ ga-eri. So anyị kwesịrị ijisi ike na-etinye ahụike anyị ka ọ bụrụ ihe mbụ, tinye n'ihe mbụ. Anyị ga na-ekpesiri Chineke ike, mana anyị aga anọtụsị ụkwụ na-eme nke anyị. Chineke ga-enye anyị akọ na uche anyị ga-iji mee nke anyị kwesịrị ime, lekọta onwe anyị. Ọ bụrụ nke onye dibịa bekee ga-enyere anyị aka, ya enyere anyị aka. Ya bụrụ nke onye nọọsụ ga-enyere anyị aka, ya enyere anyị aka. But anyị kwesịrị ịgba mbọ
na-elekọta onwe anyị. Enwekwa ndị na-ebilivu na ihe gbasara maọbụ herbs ịfọgasị ahịhịa dị iche iche ṅụọ, ọ bụrụ nke na-enyere gị aka, ọ bụrụ nke ma na-enye aka, emekọsị enwekwa ụfọdụ ihe ndị Igbo anyị nakwa enye aka na ụfọdụ ihe dị iche iche nke ahụ ihe aha na-akpọgasị maọbụ oligbi, bitalif maọbụ ncheanwụ a na-eji esiji mmiri ọkụ. Ụmụ ihe ndị ahụ dịchakwa mma n'ahụ, bete ị ga-ịgba mbọ mata ihe ahụ gị ị chọrọ, makwara na ihe ga-enyere gị aka gaa na-emesi ike. So ihe m chọrọ ịjụ gị taa, ị chekitụla blood pressure gị? Ị gatụla na klinik echekite? Ejigasị m ụfọdụ machine dị iche iche eji echeki nke awụ nke wrist kwa na eji echeki, itinye na wrist gị ya oridie. Then ọ bụrụ ịga na klinik, onye dibịa bekee maọbụ onye nọọsụ nwere ike jikwara ụdị nka, ejiri ụdị nka were nke akwa na-akpọ stethoscope, ya were nke kwụnye na ntị, were nke kegide n'aka onye ahụ, chekie ya, mara ihe nọmba gị bụ. Ọ dịkwa na oke mkpa, ọ dị oke mkpa. So abịa na ihe ọbara mgbali elu ahụ maọbụ ihe gbasara blood pressure, enwe nọmba nke na-anọ n'elu nwere nke na-anọ n'ala. So ka m lee ma m na-ekwukwa okwu ma tinye nke m mee ya ka m gosi gị ihe m na-ekwu maka ya. Nke wrist a bụ itinye na wrist gị, gaa gbanye ya obido. Ọ na-adịkwana mma emewe ya emechi ọnụ, hapụ ị na-ekwu oke okwu, kama m ga na-eme ya na-ekwukwu ihe m na-ekwu. So enwe nọmba nke elu, nwere nọmba nke nọ n'ala. So mgbe obi mmadụ na-akụ kakpum kakpum, onwe mgbe obi mmadụ ahụ na-ewere ọbara wụpụ wụgasịa ebe dị iche iche n'ahụ mmadụ, ka ahụ anyị na-arụkwa n'ọrụ otu dị mma. Nke ahụ bụ ya bụ nke ahụ ichekie, ọ ya bụ nke na-anọ n'elu. Nke ekwuga m okwu ugbu a, so nke m kwesịrị na-eme ma ị na-ekwu okwu anyway, but nke m dịka ọgbakọtatara elu ugbu a because ekwuga m okwu. Okay, so ileru anya nga ahụ si na ọ nọ 129/80. So nke mmadụ anọrụ otu ahụ, ọ na-ada anọ below 129 ahụ, 129 bụ ihe nke elu. So nke elu ahụ bụ ya bụ mgbe ọbara ahụ na-aga awụpụ obi gị, ya pọmpụọ ya owegasịa ya ebe dị iche iche ka ahụ gị were ya na-arụ ọrụ. Ọ ya bụ systolic. Nke a na-akpọkwanụ diastolic bụ mgbe obi gị ji nwayọ balansị ya, relax ya, na-eche ka ọbara wụnyesie ka o nwere ike pọmpụọ ya. So mgbe ahụ o ji nwayọ nọrụ dere jụụ, relax, ọ ya bụ nọmba nke okpuru ahụ a na-akpọ, ndị oyibo na-akpọ diastolic. Okay, so gịnị ka o kwesịkwara na ịbụ? Gịnị ka nọmba kwesịrị ịbụ? So ihe a chọrọ, ọ bụ na ịgbala afọ 18 bụ 18 gawanye, o kwesịrị ịbụ na ọ nọ nke elu ahụ. Ịchọ ka ọ gafee 120, o kwesịrị ịnọ less than 120. Then nke mgbada ahụ, mgbe ahụ obi gị dere jụụ, ọbara na-awụju, nke ahụ kwesịrị ịnọ o kwesịghị irucha 80 bụ 80 or 80, o kwesịghị iru ya. Okay, so ọ ya bụ otu ọkụ ọ na-adụ ma echekie ya. Nke ọzọ hụ bụ nke a na-akpọ heart rate, nke nọ n'ala ala. Okay, so beto m just na-ejiri ihe a na-egosi otu ọ na-adụ. Okay, and nke a na-ekwukwa okwu, atụkọtara m ụkwụ m. Ikwesịghị ịtụkọta ụkwụ gị ma cross ụkwụ gị n'ime ị na-echeki ya, so ọ na-emekwa ya ya agbago. Okay, so enwegasị classification ya, ma ndị oyibo asụ classification, but aga m ịba n'ime classification ukwu otu esi kebisie blood pressure ahụ, because enwe nke aka nna m gị
agwala m gị nke dị mma otu o kwesịrị ịdị. Den ọ bụrụ na onye ahụ na ha achọ inwekwa ọbara mgbali elu, den nke elu ahụ nwere ike nọrọ ebe 120 ruo 139, ya nọrọ ụdịka ebe ahụ 120 to 139, maọbụ nke ala ahụ nọrọ 80 ruo 89, bụ 80 to 89. Asị na ọ bụ pre-hypertension, na onye ahụ dị pre-hypertensive. So then abịa nwekwa stage 1 ya, bịakwa nwekwa stage 2. So ya na-agbagotunwukwa ruo ebe 140 maọbụ ruo 159, nke ahụ nọ n'elu, mgbe ahụ obi na-apọmpụ. So ọ ya bụ stage 1, maọbụ nke ala ahụ anọrọ 90, ụfọdụ asị nọ 90, maọbụ 9 bụ 9, ruo 99. So ọ bụrụ nke okpuru ahụ nọ 90 to 99, ya bụrụ stage 1. Then ya gafezie nke a, ya gawa to ya na-akpọ stage 2. Okay, so again, ka m hafe igbu oge nnukwu na-ekọwasị stages ya. Olekwa na otu mmadụ ga-esi matakwanụ na onwe ọbara mgbali elu? Olee otu ị ga-esi mata na inwe high blood pressure? Ọ dịchakwa izi ịmata mgbe ụfọdụ. Ọ ya mere eji akpọ ya silent killer. Ọ dị njọ. Ọ ya mere ọ bụrụ na ịmaghị ihe nke gị wụ, ị kwesịrị ịmata ya ugbu a. Ọ bụrụ na ịmatabe, taa bụ Sunday, this week ana m asị gị jisi ike ka achọpụta. Enwegasị ndị klinik ma ndị kemist nwegasị ihe ị nwere ike gaa chekie ya. Ha anakwana na ego buru ibu icheki ya. Ị kwesịrị ịma the baseline. Ị kwesịrị inwetu idea. Mmadụ jụọ gị gịnị bụ your blood pressure, ị kwesịrị inwetu idea ihe ọ na-eri idi. Ka amakwanụ ma ị ga-ịgbakwunu dọkịta si ewu amakwa m ihe m ga-eme, ole ihe m ga-eme, because ọ bụrụ na ọ dị high, dọkịta ga-edogo ndụmọdụ mana otu a ga-esi mee ya. Okay, even though ha ga-echeki ugboro ole na ole before asị na ịdị hypertensive, ịghọtala. Abịa echeki ugboro ole na ole before asị onye ahụ nwere ọbara mgbali elu. Ọ bụ just echeki ya otu ugbo asị na ọ nwere ọbara mgbali elu, because o nwere ụfọdụ ha nwere ike ime ya arịa elu. Okay, otu mere nke m ya arịtụ ọwụ otu ahụ ka ọ na-adị. Ihe ụfọdụ nwere ike ime ya, maọbụ m tụkọtara ụkwụ m, maọbụ m na-ekwu okwu ya na-eme eridi. Okay, so ha na-akpọ ya silent killer. Silent killer. O nwere ike just gburu mmadụ gburu. Eweniye Chineke onye ọm ka hụrụ taa ọnwa. Eweniye ọ bụ nwunye onye ọm ka hụrụ ụnyaahụ. Nke o nwere ike ọdụ enye sign ọbụla. So ọ bụ na ịnwetu side ya rịị na nke ọdụ ha ihe ukwu, o nwere ike just kugburu onye ọ bụ. Ụfọdụ kwa na-abịa nwe isi ọwụwa. Mgbe onye ọhụ nwere isi ọwụwa, ọ dụlarị ọ gbago na ihe ukwu. Ụfọdụ abịa nwetu sign nke isi abịa watụ ha. So isi wow, mebu ga-abịa zụtụ ike ntakịrị ma ọṅụnụ ọkwesị, ga-abịa ṅụtụ paracetamol ọkwesị ịnọ, maọbụ Tylenol. Is like ị kwesịkwara ileba n'isi ọwụwa ha anya. Okay, maka ha mere bụ na ụfọdụ ihe ọnwụọ ọ bụ ya mee mmadụ asị maọbụ high blood pressure, maọbụ ọbara mgbali elu. O nwere ike ịbụ ihe ndị ọdọ ka ọsọ ya, beta o nwere ike bụrụ ọbara mgbali elu. Ya mere anyị ji kwesịrị ịma at least ụnọ ka nke anyị bụ. Kwesịrị ịma nọmba. Onye ọbụla nwere ike ya efile ka isi ọ na-achị ya. O nwere ike fili oke ike ọgwụgwụ. O nwere ike obi ya na-aka otu adụcha mma ya sa ahụ na-eme. O nwere ike ọbara agba onye ahụ n'imi. Onye ahụ nwere ike ifili like ọdụ eku ume otu dị mma ọfụma. Ọ na-eku ume ọfụma. Onye ahụ nwere ike fili ka ọ nọ na-eri ya, maọbụ onye ahụ nwere ike gbaa agbọ sef. So ụmụ ihe ndị a bụ ihe nwere ike imegasị ya bụrụ ọbara mgbali elu kpatara ya. Gịnịkwanụ nwere ike ime ka mmadụ nwee ọbara mgbali elu? Enwe ọtụtụ ihe nwere ike ime ka mmadụ nwee ọbara mgbali elu. Ụfọdụ anyị nwere ike igbochite, ụfọdụ anyị agaghị egbochitenwu. Okay, so afọ ole mmadụ nọ eji mmadụ, mgbe mmadụ na-eto nwute na-emetawa dimkpa, o nwere ike ya emenwe
ịma na nọkwa ọ na-eme mmadụ zụọ moto ịgbaga ịma na moto ha na-abịa nwotuo gasịcha nsogbu ọzụkwa emevuri ya gaa mekanik ọkwa the same thing ekwesịkwara anọkwara ya evuri ahụ anyị gaakwa mekanik oke ọ na-ememe ndị mmadụ ga mekanik echenjie injin oil echenjie oil echekikwa breki eme nka ma windshield wiper ụmụ ihe ndị ahụ ndị mmadụ agaghị evuru moto ga vugara mekanik ị nakwa evugara onwe gị mekanik ị na-evugakwara onwe gị ka ya dibịa letugo anya mgbe ụfọdụ ọ dịghị izi mgbe ụfọdụ asị ma ọ bụ ego eji aga oke beti cheta ihe a bụ especially just mata ihe na-eridi mata ihe ọ na-eridi o kwesịghị iji oke ego ọkwa ndụ kakwa ihe eji azụ ya then ọ bụ na ị na-eche oke echiche mgbakasị ahụ chetakwa mgbakasị ahụ anyị niile nọ n'ụwa ọ bụghị perfect world nke ụwa adịghị perfect so onweghị onye enweghị obu onweghị onye enweghị cross nke ofu onweghị onye ga-esi gị hey na ohe niile zuru ya oke ọwasị a ga-enwetụrịrị ihe na-eme onye ahụ ka o nwee ihe gị ime ka o chee echiche beta ọ bụrụ na o nwee ihe mere gị maọbụ o nwee ihe na-eme ọzọ otu isi eme ya etu isi ewere ya nwere ike kọsụọrọ gị oke nsogbu maọbụ oke echiche so onwe ihe dapụtara yes nsogbu na-adapụta ebe anyị nọ n'ụwa ọ bụrụ mmadụ ahụ mgbe ọ nọ ndụ ya sị ọkwa n'ụwa ka anyị nọ ọ bụ n'ụwa ka anyị nọ so anyị ga na-ahụ ihe ọma na-ahụ ihe ọjọọ otu ọ dị but onwe ihe mere ihe ndapụta ka anyị jisi ike jiri nwayọọ rịọkwanụ Chineke ka onye anyị amara ka anyị mara otu anyị ga-esi lebara ya anya ọ bụkwa nnọọ nwanne gị ma ikwu na ibe gị mara otu ị ga-esi na-ahụ ndị mmadụ n'anya na-ewetara ha obiọma ọwụ mgbakasị ahụ so mara otu ị ga-esi mee and then ọ bụ nne Igbo onye Afrịka ndị Afrịka na-aka enwekwa ndị onye ọbụla nwere ike inwe blood pressure ụwa niile oke anyị niile bụ mmadụ nọ n'ụwa so onye ọbụla nwee bet ndị Afrịka na-aka enwe ya then mgbe ụfọdụ ụtụtụ a na-eteta n'ụra nwere ike ya adụtụ lowa ya gbadatatụ mgbe asị mgbede na-abịawa ya ome ka ọ gamitụkwara then ụmụ nwaanyị mgbe ụmụ nwaanyị na-anọ nwa ọbịa too mgbe ahụ ha na-ahụzi nsọ ha ọbịa topụta too ha nwere ike bịakwa nwe onwe ya mgbe ahụ maka ụmụ nwoke na-aka enwe ya beta ụmụ nwaanyị na-enwekwa ya so onye ọbụla na-enwe ya onye a na-enwe ya oke so olee ihe ọbara mgbali elu a nwere ike ibute ọ dịkwa ọtụtụ so ọ bụrụ na mmadụ enwe ọbara blood pressure maka akpọna ya blood pressure ọ bụrụ na reading ahụ m shoyiri gị before oke ọ bụ na ahapụ ya onwego ihe a na-eme maka ya onye ahụ anọrọ nnọọ gba nkịtị onwe ihe ị na-eme maka ya ga-ahapụ ya na-agbago ọ ga-eji nwayọọ mebisichaa ọtụtụ ihe n'ahụ gị asịkwa na onye ahụ enwee na stroke nke mba mmụọ maọbụ mba agbara nke nwere ike onye ahụ enwee stroke because blood pressure adịghị control ya otu o kwesịrị adịghị edote ya ebe o kwesịrị ịnọ enwere ike akụrụ ka ndị Igbo na-akpọ ya kidney akụrụ o nwere ike mebie akụrụ mmadụ onye ahụ anọrọzie na dialysis bụ mgbe ịma akụrụ bụ ihe na-eme ya na-echenji ọbara ọ na-ewefusi ya bịa ọbara ya na-ewesi ihe ọjọọ dị n'ime na-ewesi anyị adọnọ ama mgbe ọ na-eme beta ọ na ha arụ nnọọ na-arụ ụlọ ahụ anyị niile na-arụ nnọọ otu Chineke si kee ya mbụ Chineke ọhịa okere dị egwu oke so beti mgbe ihe ahụ ọ na-arụ ọ na-arụzime ya then onye ọbụla idizi mgbe akụrụ ahụ ike because of blood pressure nwa bịa na-adụ high ya bịa mebisi akụrụ adịbe ewesicha ihe ọjọọ nọkọta n'ahụ anyị ọ na-adị ewu mgbe ọbụla ọhịa ọ na-arụ nnọọ jisi ike na-eklini ọp na-emezisi ya then onye ahụ endizie ọp asịkwa na onye ọbụla nọ na dialysis bụ mgbe ya ji menshin anọduzie ọnọdụ akụrụ menshin abụrụzie ihe mmadụ bie n'idi ka ọ na-ewesi ihe ndị ahụ beta m ga-ịhafe ịkọghị ukwuu maka dialysis mgbe ọzọ anyị nwere ike kọwa maka beta ma eweziga menshin ahụ onye ahụ agaghị anọ ndụ ọkwa nọtụ onye ahụ ga-anwụ nke then obi mmadụ ya na-akpọ heart failure
ma blood pressure hụ bịa dụwa ihe ukwu ịma na ọkwa just like machine lotu m ji moto kwuo mgbe obi ọ na-akụ otu o si akụ adọ mma high blood pressure hụ pressure dị too much ya na-apọmpụ ya do very high, the pressure do high. Mgbe o mega ike bịakwa agwụ obi ọhụụ ike agwụ na ịrụ ọrụ na oke asị na heart failure ndị bekee akpọ heart failure. Mgbe ụfọdụ kwa ya bịa mee mmadụ ya na-eme ọ na-amachaba ebe ọ nọ maọbụ ihe nchefu or something akpọkwa dementia o nwere ike ịkọsụ dị ha anya, o nwere ike ịkọsụ problem anya, so o sokwa na ha nwere ike ịkọsụ problem anya ụfọdụ, nsogbu anya ụfọdụ a na-enwe. Okay, mgbe ụfọdụ kwanụ abịa nwụọ na akwara nọ n'isi mmadụ n'ụbụrụ isi mmadụ na-aga ewere ọbara etinye n'ụbụrụ isi mmadụ maọbụ asọplai n'ụbụrụ isi mmadụ. Enwere ike ma blood pressure nwa ma a kọntrolu ya ma elebara ya anya otu o kwesịrị. Enwere ike atụrụ ọhụ ya megide atụrụ ha bịa mee ka ha ike gwụrụ ya bịakwa mee ka o mere bịa fọm ma ọ bịa mee ihe dịka mbolombolo. Mgbe mbolombolo ọhụ gbawara kpafum ọbara bịa wistawa na brain. Nke ọnwa bụ ndị bekee asị na ọ bụ medical emergency. Ma even mana ndị obodo mepụchara emepe obodo oyibo niile dị iche iche ọ medical emergency. Ma eji helikọpta vuru onye ọbụ mba ụgbọelu, ma eji ya vuru onye ọbụ vuru straight gawa ụlọ ọgwụ mbụ within seconds, within minutes, ma evuru onye ọbụ ruo ụlọ ọgwụ tritie ya meposie wakasị isi kwesị ọbara ọhụ onye ọbụla anwụ. Just mezie na imagine n'ime obodo emepechabụ ọfụma maọbụ n'ime village olee otu o si dị gị ka a ga-esi gwọta ya. Onye ahụ nwere ike tiwa isi na-awa isi ọjọọ awatụbe ya kemgbe ụwa, ụdịrị isi ọjọọ na-awa ya na ọhụtụbe ya mbụ. O nwere ike bụrụ aneurysm ahụ maọbụ na vessel ọhụ gbawara ọbara na-agba apa n'ime ụbụrụ isi ndị ọ na-egbu mmadụ nwụcha a ga-emekwa maka ma ọ bụ ndị agara waa ya kwụsị ọbara ọhụ. Like I said, ọ narị ara ahụ imetere na obodo mepere emepe ka ọ fọziekwa n'obodo ka na-emepe emepe. Then o nwekwara ike ka ọ sụkwara mmadụ ya na-akpọkwa heart attack, okay, maọbụ myocardial infarction. Ọbara adụba gawacha otu o kwesịrị na-enye maka obi ọhụkwa na-akpọmpụ ọbara ọ na-edikwara ịnwetakwa nke ya nwa. So ọ bụrụ na hemennu blood pressure ma kọntrolu ya ihe ọma obi wa bịa enwetabakwa ọbara ihe ọma otu o si enweta nsogbu adụkwa ga onye ọbụla nwere ike tiwe ewe obi ya edoka nge anụ ukwu ha kata ka ele bịara sekwasị onye ahụ n'obi ya, o jide obi ya aka na-eti obi ya asịkwa onye ọ bụ obi nkorofu maọbụ onye ọ bụ nwere heart attack asịkwa onye ọ bụ anwụọ na-ewe onye ọmụka ha ụtọ. So ya bụ ihe o ji do mkpa ilebara ihe onwe anya, ọ dị oke mkpa. So ihe m nakwa na-eme achọọ m ka ọ na-adị oke ogologo, nke a adụwala nwa ogologo, so ka m bịa jisi ike kwesị bete enwere m olileanya na ịmụtakwara ihe taa. So ndịkwana ihe abịagwa eme ka enwere ike kwesịrị because otu ibe anyị ka bụ obodo na-emepe emepe. He m chọrọ ị na-akụzi eleba anya bụ otu abịa esi kwesị ya mgbochi ka mma karịa ọgwụgwọ ka ọ hafụ ịbụ nsogbu bịazie abịa gwọọ nsogbu. Olekwana otu abịa esi mee ka akwụsị. Number 1, ị kwesịrị ịma ya nọmba, ị kwesịrị ịma ihe bụ your blood pressure reading, ị kwesịrị ịga ịchọpụta ka ị mara ma ị nidere ya emeka from onye dibịa mgbe ọ kadụ na mpe mgbe omekasị bụ ihe nọgasị n'ime ahụ because ọ dịte nwere ike imekasị everywhere na ahụ mmadụ. Okay, igbochilata oke nnu, reduce salt intake. Eji m he nnu nga ọ bụ na m na-eyuzi ya bete enwe m ya, so ọ na-ara ahụ ma eyuzuo ya tinye ma ọ bụ na m esicha nri already. Onwe ndị ọbụ ahụ na ndị ọbụ esicha nri ha bịarie nrite nri ọbụ ha just were nnu wụla ya n'ime nri mbakwa isi ha na-erata ya adụwa ụtọ n'ọnụ ya ha mba otu ọ bụ agabala gị ewe ya more extra. So bilatatụ aka because oke nnu na-eme ahụ ha na-erite maọbụ na-ejide mmiri ya eme oke mmiri ọhụ eme ọbara mmajoba enwe ọbara mgbali elu, blood pressure adụwa high. So oke nnu adụ mma. So bilatatụ aka na ọ bụ na ị na-eri nnu ha ukwu bilatatụ aka. Okay, jiri nwayọọ mee ka obi na-adụwo mma otu ihe ọbụla esiladụ. Okay, ihe ọbụla just mee ka udo dị n'ime ụlọ just tiru uwe obi ma ndịkwana ndị ihe a na-azọ. Okay,
and then make sure na ị na-eri nri dị nnọọ mma, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ahịhịa nri dị iche iche, nri esiziri esi mmanụ, nke ha fụtụchakwa ụmụ nri enwe isi na ọdụ, ma nke a na-akpọchagbu ma indomi ha wụ ma ṅụnụgo. Biko ịhụ ya, achọrọ m ka ịfọfụ ọsọ gbara ya ọsọ. Ihe ndị ahụ abụ nri dị mma. Ọ bụgodị na ị ga-iri ya, ọ bụ n'ọnwụ mgbe ị chọrọ iri ya n'ọgụ ọnwa ha ka ị garitụnụ ihe ọ bụ etila pakeji ọhụụ ha na-eyuzu. Ịchọkwana iti ya titi ya ntị, tile ya ahịhịa nri ma ncheanwụ maọbụ azụ n'ime ihe ọhụma, akwa sef tinyesie ya ka ọ bụrụ maọbụ na ị chọrọ iri ya ịghọtala bikos ọ kakwa mma na etotoro obere rice sie rie karịa ihe indomi ihe ọha pakejiri. Ihe ọbụla pakejiri apakeji, ihe nọ na kan, mee jiri nwayọọ kwesịtụ ihe ndị ọnọdụ mma for us. Abụ na ị na-aṅụ mmanya, oke, ji latatụ aka, aṅụ na-ehi ukwu, oke, welatatụ aka. Ọ bụkwa na ị na-aṅụ ebidona, ọ bụ na ị na-aṅụtụ dilatata. Ụmụ ndị nke a na-akpọ maọbụ nwaanyị na-asụkwa na ọdụ mma n'ahụ, o nwegwu uru ụfọdụ ọbịa aba n'ahụ, beta ọ bụ na ịdụ aṅụ ya aṅụ ebidona, oke. Ọ bụkwa na ị na-aṅụ ya aṅụ, jiri tụ nwayọọ. Asịbụ m na m ga-iweta obere kọpụ zinwe beta echefuru m iweta ihe. Ọ bụ na ị na-aṅụ gbarụtụ obere, agala iji kọpụ ha otu si na ị na-aṅụ mmanya gbajukọta kọpụ ha otu na-aṅụ, oke. So limitie ya ihi ụra, make sure na ị na-ehita m ụra ọfụma, oke. Akwa bedi gị make sure na-asa ya mmiri ọfụma ka ọ dị ọcha. Ọ na-eyi aka onye ahụ ehi ụra hie ọma. Erila oke nri maọbụ aṅụ ka ịhafụ iri oke nri, o nwere ike inye gị nsogbu ihi ụra. Mgbe ụfọdụ ya dị ka anyị riri eri sef ọ na-achọ ịpụta. So erila oke nri bifo ga-alaba. Irie nri na-etu onwe gị ọkara ole na ole bifo ga-alaba. Saa ahụ, ịsakwa ahụ, ọ na-adị mma. Ahụ adịghị ji ga-ehi ụra hime anya ọfụma, nke ọ bụ na o nwe ihe na-ewe gị iwe, jiri nwayọọ mee ka udo dị bifo ga-alaba, ka ị nwere ike hie ụra ọfụma. Nke ihe ndị niile ahụ ga-enyere gị aka ihi ụra dị mma. Ụfọdụ na-ama oke awa. Anyị niile, o nwegasị ọrụ dị iche iche anyị na-arụ. Anyị na-ama oke awa eteta. Ọ bụ na ị na-ama oke awa eteta, jisi ike laba ka ihe mata ụra ọfụma bifo ga-ama nwoke awa ahụ, ma ị na-ete 5 ma ị na-ete 6 ma ị na-ete 7. Ịbịa ka kalkuletie ya, gbakọọ, mara mgbe ị ga-eji laba. Nke anọ na pịwa n'ekwentị maọbụ lewe ihe onyonyo, ga-ahapụ ịlaba, oke. Jisi ike nwetata ụra dị mma. Ọ bụgodiri 7 hours or 8 hours, oke. Jisi ike hitata ụra, ibilitekwanụ ahụ adịghị mma. Na-ejisi ike megharị ahụ, oke. Gagharịwa ebe unu bi ma ọ na neighborhood unu. Anọ n'ofu ebe. Ọ bụ na ọrụ gị na-eme gị ga anọ n'ofu ebe, ịnọtụ, biko bilite, gagharịta obere, oke. Ọ bụ na ị na-ere ahịa, iretu zọta, gagharịa. Anọ n'ofu ebe, ọ dịghị mma n'ahụ. Ụfọdụ ndị mmadụ nwekwara oke ndị enyemaka maọbụ n'ụlọ ha. Onye nke a na-esi nri, onye nke a na-eme nka, onye nke a na-eme nka. Biko jisikwa ike na-emekwa nsam n'ụlọ gị. Bilite, megharịa, ha nọ n'ofu ebe, biko, ọ dịghị mma, nke. And then mgbe ị na-eme ihe ndị ahụ, ọ ga-eme wet gị gahafụ ibu oke ibu. Ọ bụrụ na i buru oke ibu, ị ga-ejisi ike wụlatatụ ahụ, na-emegharị n'ahụ. Ọ bụkwa na inwe ubi ma ọ gadin, jisi ike na-eme ya. Ọ na-enyekwa aka onye ahụ na-awụlata. Mee onwe gị ka ị na-emegharị n'ahụ. Ọ bụrụ ihichasị ụlọ, ihe ọ bụla ị ga-ime, ka ọ bụrụ na ị na-emegharị ahụ, biko jisi ike anọ n'ofu ebe. Then ọgwụgwụ ihe nkụzi m bụ ịmata your number, oke. Ọnụọgụgụ blood pressure gị, ị kwesịrị ịma ya, oke. Ị kwesịrị ịmata ọnụọgụgụ blood pressure gị, nke, maọbụ ihe ọbara mgbali elu anyị kwuru okwu ya. Ngwanụ biko ụmụnne m na ụmụnna m, ọ ga-adịwa m n'ọnụ. Ana m arịọ unu ka unu gbaghara bikos na ọ dịla ogologo. Achọ m ka ọ na-adị oke ogologo otu. Bet ihe blood pressure bụ ihe dị oke mkpa anyị kwesịrị ịkọwa. So aga m ịhapụ ya otu a. Ọ bụkwa na onwe ihe mụtara, biko gwa ndị ọzọ. A ga-ehapụ ya otu a ka ọ dịwakwa ruo mgbe ọzọ. Ngwanụ unu nọ nke ọma, ka emesịa.